igbe egwu nke abụọ ga-ama na around go up. Hey! Ọ na-arapụ ụzọ ebighị okwu. Biko ebe ọtọnye ụlọ, ọtọnye ụlọ bịa na nnukwu mmadụ nọ n'ọgbọ. Sinetọ ndị Anambra Central, Chief His Royal Majesty Igwe Ndakweze eze ndebo anyị na-asị ya nnọọ Igwe eze ndebo Ọkakweze onye na Amalike iwe na ebe a the senator of the moment Senior Special Assistant for Amalike on social media. Charles Obi. Senior Special Assistant the senator of the moment. The senator of Anambra. God bless you. Nigeria. I put that vote. Engineer Ben, it's your good one. You are welcome. I